Onwa na n'uli Onwa na n'uli Onwa na n'uli Onwa na n'uli Onwa du n'Igbo du n'oyibo Onwa na n'uli Onwa koli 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 Onwa na n'uli Onwa tisi kabula onwa oyoko Onwa oyoko Onwa du n'Igbo du n'oyibo Onwa na n'uli Onwa na tirora nine Onwa na n'uli Onwa du n'Igbo du n'oyibo Yebele nwa na chi meliyi ngozi iwe bụlụ ọnwa ndị oli na-enwe aṅụli maka ọnwa na n'uli Onwa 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 oyoko maọbụ onye bụ ọnwa na n'uli ọ bụ onye ka anyị na-ekwu na ọ bụ ebele nwa chife nri anyị mere igbo na ọya dele ya mma ebele nwa were ya gaba na nne na nna nwụrụ odogwu na vileji a na-akpọ Alife na ụmụaka uli n'obodo Anambra mana nna ya bụ lee Chief Albert ihe dịọrọ mma mmerigbo eze ewubisi the action man n'obodo uli niile ijebe ije dị mma papa mama anya bụ Lolo Comfort mmerigbo Chidube nwanyị ọma Chidube nwanyị dị mma mama mana nne na nna mụrụ n'ofu nwa ofu nwa mama ọba ya ka tụrụ nye ofu nwa ka ọgụ mụ inugo ofu nwa ka ọgụ mụ ukwelugo ofu nwa ka ọgụ mụ ofu nwa ka ọgụ mụ inugo ọ bụrụ ka onye ra na-edude ibe onye mmeri ya na-ede inugo ofu nwa owebido na nwatakịrị wee kpagbu ogbenye a na-achụnye tintintim ka egbue tetetem tintintim n'ọbịba a na-achụ odogwu mana akara anya dị Chukwu n'aka ọkụ Chukwu ji gba ịzụrụ ala okirikiri ya ka Chukwu ji gbanye okirikiri ire ome n'enu ọbụla nọ na nkịtị ome n'aka nri ọbụla nọ na nkịtị ame n'aka ekpe ọbụla nọ na nkịtị ame n'aka nri ọbụla nọ na nkịtị atụmatụ ndị ilo wee mesịa na o nwere isi o wee mesịa wee naba Ojoto mgbe ọ gụsịrị primary school na Ife community o mesịrị wee gụọ na Board Boys n'obodo Ihala obula banyahụ wee jebe obodo Kaduna ebe o jere Ibonyi mana o nwere isi irugo wee mesịrị n'ebe Lagos ebe o jere Ibonyi o jesie nunye mana o nwere isi o wee n'ebe Abuja ifugo ebe o jere Ibonyi jesie nye ifugo nwere isi o wee kwabali Chukwu akwalili ebele nwa na akwali Chukwu Olise meli mebele Olise ezite onye nzọpụta wemenu n'ikpeazụ o wee bula banye wee naba obodo Germany wee lusie na Bayern Munich
wee zọba onwe ya ifugo o mesịrị jebe South America o mesịa ọ nara obodo Eshia ije nwoke jere rike ebe ọ na-azụ onwe ya bugo onye nwe ebe ọ ga-adịrị ya mma agwa ogbenye ibe dị bụla ọgaranya ogbenye tiwe ka nra na n'ụwa ije nwoke ji n'okpuru ijego n'aba Molovia ebe Nikọdụ wee bute ike ibugo o wee bute nnekwu ike wee nata na be nne ya n'obodo ife na n'uli ibugo emonduli wee kụwa aka ọ lụrụ eze dịrị ọrịa niile ọ gbapụrụ mmiri streetlight na o tinyere ihe kolikoli o wee chọba ebe ọ gara ụlọ obodo wee zukọ wee yọbi ya n'oge ebichi ezi maka na ọ bụ mmadụ ike ji ama obodo maka na ibe agụje niile na ọ dị ya na mbọ ịrụzie n'ala uli tata ị ga-afụlili ọnwa na n'uli adụrasị ndị uli ịnọrọ ya ejeli m biya wee bụ ife ọlụlụ n'aka njụba ajụjụ ọ bụ ndị Izrel ga-ebi ebe nwa m wee tụọ onye obichiri ezi na n'uli obichiri ezi nwanyị uli nwanyị uli na Anambra ọgaranya gidigbom atụrụ asị ndị uli niile aga malụ ndị uli ofe onye ndị uli ji ide budo Seliwe kaide ndị uli na-enwe ṅụli ndị uli na-agbalị egwu maka ofu nwa ka ọgụ ụmụ anatago ọnwa na-etiri uli niile obichiri ezi yeso mọgọ na ịgade ịnọrọ ya ọ chọrọ ịnụ nwanyị ya wee chọba nwanyị ọma lọlọ Mary Ann Ifeọma mmerigbo Ifeọma si na chi mmasị molobia wee bịa ụwa asa mma na ọya dele ya mma enugo eze nwanyị na-emepela akụ n'ụba ụzọ ajọ nwanyị na-egbu di ya ọnwụrụ tupu wele ọmụmụ gozi ebe ngozi ka merigbo Kenechi merigbo Henry Junior merigbo ụmụama bịala ụwa nye kene gbasi ndị na-egwu na-ebi ya o were ego wee nyụọ mmanya ebe bụ bebe izizi mfụlụ eji egbe agba ego mwetu onye tụanụnye egbe ji agba ego obichiri ezi na n'uli tụanụnye egbe ji agba ego obichiri ezi na n'uli ije teribe goliwe kaide temtem ọbịbọ mụ meri na n'uli bebe ka ndị ulu niile ji gbaka aka wee tụọ onye ọnwa
ọnwa na n'uli ogbuefi ife na n'ife ike ọjọọ to niile obichiri ezi ndị uli daalụ ọtụmba n'obodo Enugu ukwu karịsịa na n'uli adụlesi ndị uli niile daalụ onye nwere ego bụ chi nwa ogbenye inugo kọmpini kwụlụ kọmpini ya ka anyị ji mara odogwu CEO Superstar Mining Company Worldwide onye ego n'ikali alụghị oyi Mary Merit International Limited Mary Merit Global Service Limited Mary Merit Oil and Gas Mary Merit Real Estate ọgaranya n'ibu ike oji nwata m ọgọmeli m oji nwata m ọgọmeli m ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa dị n'Igbo dị n'oyibo nyasị m keneli ya ndị oyi ya fọrọ n'anya ịmalụgo ezigbo oyi ka ajọ nwanne Chief Friday ume ọ gafuru ego n'Ọkịja ọfịa n'Ọkịja chala ogidi ọrọbọnwa ibekwe aka ego na-echi ya Igbo na-aka ego aka ego Igbo na-aka ego aka ego na-echi ya Igbo na-aka ego Izuchukwu Akajiọfọ eze dị ọra mma nwanyị uli na anyị ekene ọgaranya gidigbo m Boto George alụsị nwoke Ayaka ekeneghị inugo nyasị m keneli ya ndị Eshia Tiger niile welie gaba kedu ndị afọ obi nwanne Social Club International enole ha Joseph Obiekunye ọnwa joto jide ebubo ọnwa ololo ka mbuli gbanaba na n'uli ka anyị zụta odogwu obichiri ezi na n'uli agbaeji agba ego obichiri ezi na n'uli onye egbeji agba ego agbaeji agba ego tontom obichiri ezi na n'uli o so na ndị mgbe dị na agbebe ụna ka ije obichiri ezi na n'uli